Igbo bụ Igbo ndị ọma, anyị anachitela azụ n'obere ezumike anyị jere ọ ka bụkwa n'ụtụtụ ọma nọ na isi mbido telivishọn IHEANACHO dị iche iche abịara unu. Okwu anyị na-ekwu maka ya n'ụbọchị tata bụ ọrụ dịrị nne na nna. Gị bụ onye nne, gị bụ onye bụ nna, ọrụ dịrị gị ime gịnị ịkwalite nwa gị, ịhụ na nwa gị na o mere gị na ọ na-eme ọfụma. Ọ bụ ihe anyị na-ekwu n'ụbọchị tata. Ọ bụ sọ mụ na ebe a THELMA nwanne anyị nwaanyị na ebe a unu ga-afụkwa na onye awụ nwaanyị m na-anụ anụ eziokwu ọ ka nọkwa ebe a n'ụbọchị tata anyị na-etinye ọnụ na ya bụ okwu. Ọ bụ na ọ bụ kịta ka ị na-esonye anyị na-asị gịnị mee gịnị dere du ejekwa n'ebe ọbụla ị na-anya na ihe onyonyo ị ga-afụ ka akara ekwentị anyị si aga na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche wee na-eme gị na-erute anyị dịka na soshal midia anyị ga-afụ Facebook o Instagram ofu onye si n'ọbụ Instagram na YouTube ị ga-eme gịnị gị ime gịnị gị wee si ebe a na-etikwa anyị n'ọnụ ka ịhụ na okwu anyị na-ekwu n'ụbọchị tata n'ime gịnị n'iso wee tinye ọnụ dịka anyị wee kwuo tupu anyị eje obere ezumike. THELMA nwere ihe ọ na-agwa anyị maka o nwere okwu ọ na-ekwu tupu anyị eje ezumike. Biko THELMA ọ ga-amasị m ka ime gịnị ka ikwuchapụ ya bụ okwu. Ebe m kwụsịrị wụ na ọwụ nne wụ onye na-elekọta nwatakịrị, mana ọwụhụ naanị nne na-azụ nwata. Dịka m kwuru na nne wụ caretaker, nna wụkwanụ landlord. Ile anya ị ga-ama na landlord na caretaker ha na-arụkọrị ka ha nwee ike hụ na ụlọ a gara n'ihu. Nna nwere ọkpụrụkpụ ihe ọ ga-eme na ndụ nwatakịrị. Ọwụ nna na-esokwa na-azụ nwa, maka ọ bụrụ na a chọrọ ịkwụ school fees nwatakịrị, ọwụ nwatakịrị ahụ bịa ya ga-agwa nne ya oge school fees erula. Nne abịa gakwuru nna gwa ya sị oge school fees ụmụaka erula, ha ya na nna ekwukọrịta okwu mara otu ha ga-eji eme ya. Otu ahụ ka ọ dịkwa na ihe ndị ọzọ gbasara nwatakịrị ahụ. Nna ya bụrụ na nne anọghị ya, ọ gwụkwa nna na ya gaa ozi na-elekọta ụmụaka, saa ha ahụ, mee ihe ndị ahụ ya bụrụ na nne anọghị ya. So ihe gbasara ịzụlite ụmụaka wụ oke na ọrụ dịrị nne na nna na ezinụlọ. Teme nwa m o ifo na nzụlụ ọfụma azụlụ ya azụ ọfụma, mana ịma na ya atụnyesigo na-asị oke na ọlụ nne ka ọ dị ka nna ka ọ dị. Mana anyị chọzi kịta ka kedụzi ife bụ ọlụ ahụ. Ịma na na-ekwu ọlụ dịrị nne na nna ilu na-ebu ụmụ ha na ka nwata ga-eme gịnị wee gaa n'iru the catechist ka ebe ife bụ ọlụ ahụ. Ịma na a na-ekwu ọlụ biko karịa ụmụ Igbo na-ege anyị ntị ọ gịnị bụ ọlụ ahụ na-alụ. Ịma na a na-ekwu okwu ọlụ dịrị nne ọlụ dịrị nna. Ịma ọ bụghị sọsọ na nwaanyị na nwoke nụrụ nwaanyị wee tụọ ime na-amụ nwa. Maka o nwere ndị ofe dịka ebie dịka ụmụnne anyị ndị ugwu ihe a na-eme sọsọ eme gịnị a na-amụtọpụ a na-achọ ịma ma ha jere akwụkwọ, a na-achọ ịma ma ha agwụrụ mmadụ. Mana ebe na ala Igbo adịrị otu a, anyị adịrị otu a, anyị na-awụ ndị na-eme gịnị, anyị na-agba mbọ hụ na ụmụ anyị na ha ga-abụ mmadụ. Mana Igbo na-azụ nwa na-azụpụta ya ọnụ ka ọ ga-abụ ruo echi na-asị na onye anọ onye abụ nwa amụrụ ya, onye abụ nwa m dị ihe a. Dịka anyị ji wee na-ekwu ịbụrụ nwa afọ Igbo na Igbo onye nwere nwa, ọ na-adị mma dịka THELMA ji wee kwuo na nne ọwụ ihe okene ọrụ dịrị nne efu na nwa ya, dịka na nwa na-emụpụtara nwa efu na nwa ya na chifuru na-esachasịa ya arụ, pịchasịa ya, yie ya akwa dị mma. Oge ọ ga-eru oge eji wee je akwụkwọ mee gịnị o jebe akwụkwọ. Maka na ọtụtụ ndị ya bụ ụmụ nwere oge anyị kwuru okwu ofu izu ka anyị kwuru okwu maka ndị na-agba ọmụọ nwa ebunye ha ahịa eje na-ere ahịa na-erughị eru ije bunye ya ahịa. Dịka ụmụ afọ Igbo anya bụ ndị na-eme ụdị ihe dị otu a, ọ na-adị mma ịmụpụta nwa ime gịnị ịzụọ ya, because na-anya akwụkwọ nsọ si na ọ na-adị mma ịbịa ịmụọ nwa ịzụọ ya n'ụzọ nke Chineke. Train up a child the way he should go. When he grows up, he will not do depart from that. Yes, so ya bịa bụ na ọ na-adị mma ịmụọ nwa ịzụlite ya n'ụzọ Chukwu. Ị na-akụziri ya nekwa nke a bụ ihe ọjọọ, nekwa nke a bụ ihe ọma, na-eso ụzọ dị otu a, na-emere ihe dị otu a. Maka na ịhapụ nwa ya na-eto na-aga, ị ga-afụ ihe nekwa anyị ga-epụ na ụmụazị na ihe a na-aka amụ ihe mbụ ha na-aka amụ bụ gịnị agwa ọjọọ ka a na-ebu ụzọ onye ka a na-amụta ọsịsọ dịka ebe ha na-eje akwụkwọ, dịka ebe ha na-eje na-egwu egwu. Ị ga-afụ ha jesia nnọọ ihe ọjọọ bụ ihe na-aba ha n'isi ị na-amụta. Mana kama ịbụrụ ozigbo onye nne ma ịbụ ozigbo onye nna, ọ ya bụrụ ọnwụ ihe dịrị gị na nwa gị jechere bata ife ụdị omume ọ na-eme gị bụ na omume ahụ
n'ihe a n'ọgbọ mmesi na ezinụlọ pụta ihe abụọ ọnọdụ ọbara unu ịkpọ ya ime gịnị idote ya na-agwa ya kwefuru ihe nke anyị na-eme ihe ga-ezi ezi ife na-eme na ọ bụ ihe ezi ezi kama ọ kwara ndị nne na-anaghị abụ ọkachasị ndị nne ụfọdụ ha na abụkwa abịa a na-atụ nwata mee ihe ọjọọ itibe ka itigbuo ya ọ bụrụ na abụọ na iti nwata ihe abụ ihe ọjọọ ọ na-adị mma nwata mee ihe mee gịnị tiekwa ya ihe kama ka ndụmọdụ m na-achọ inye nkịta wụ maka ụmụ anyị ndị nke nwaanyị ndị nke inyom ọtụtụ ndị ha bịa dịka ndị nne nwata ịma o nwere oge ha ga-elu efu na ha sị na ha erugo na n'oge inwe ọyị nwoke mana ọtụtụ ndị nne bịa ha bịa na-ati nwata ifu ya na-enwe gị ji efu ya na nwoke itibe ya ka itigbuo the catechist chelucha nwegodo ndidi gbagodo eji jiri ebe ahụ maka na ụmụ Igbo na-ege ntị inecha nna anyị ife the catechist na okwu kwuru ọfụma okwu dị mma ka okwuru okwu gosi na oke ọlụ anyị ịmụpụta nwatakịrị amụta eme gịnị azụọ pichacha nwatakịrị izinye ya akwụkwọ ife ikwuru izinye ya akwụkwọ kụzieli akparamagwa ọ ga na-akpa ọ ya wapụọ n'ezime omume a na-asị n'ọnwa okeke asị n'ọnwa nwa katkist na ya nwa katkist mụrụ ya THELMA na-eme n'ọnwa ọ mụrụ ọfụma mana nke ị na-ekwu m achọrọ ka ịkụzie nke ọ na-awa etolite ihe anyị jikwa na-agba mbọ elota the katkist ụmụ mgbe m na-etolite ka m kọrọ ofe akwụkwọ nne m mechasịara m ife nnọọ ife a na-akpọ wee wuru nnọọ ụtarị a na-akpọ ịma brigade belt anyasị agba gị ya ihe ndị brigade na-eji wee pịakwa m ya na nọ n'ime abalị kọpịa mana ihe niile ọ pịakwara ịmara ndị nne mgbe ụfọdụ ihe anyị na-emekwa n'ụka ọ dị mma ịmara ndị nna maka na ụlọ anara anọ n'ezinụlọ mara ife na-eme mmanụ mgbe nwatakịrị jere akwụkwọ weta pensụl onye ọzọ nata welu akwụkwọ onye ọzọ nata welu yunifọm onye ọzọ nata welu klina onye ọzọ nata welu omume onye ọzọ nata ọ nne na nna nọ n'ụlọ nya ụtara anyị na-eti ka ka anyị wee tichapụ omume ahụ tichapụ ajọ omume tichapụ nnupụ isi ọkwa nịbata anyị ji eme otu ahụ mana anyị mana ndị nna unu na-ewelu ịfụnanya na-eme ka asị na ụlọ fụkarị n'anya mana ọ bụkwa ụlọ fụkarị n'anya maka na anyị ma ife anyị na-eme ife a na-eme doro anyị anya maka na asị na nwa dị mma azụọ nwa zụtọ na asị na ọgịnị mana ọnwụ na ka nwatakịrị ji wee gbajọzie bụrụ ndị anafọ eme ndị anakpọ ya yahoo ma ndị na-ezu ori ma ndị na-agba asị na ọ na-ezụlụ ya ọgịnị ka esi ka nne zi wee zụzi ọkwa nya ụta anyị ji wee na-agba mbọ ọ bụ nọọ iti ife anya na-eti ọ bụ nọọ ịpịta ya na-apịa ụlọ okwu anya mee gịnị anya na-ekwu ife ọ bụla anyị ga-eji wee meka eme ka anyị wee zụpụta dịka THELMA nwa m anọ m na ejidekwa ya ọ asịghị m na iti ife na ọnọbụ ihe ọjọọ ọ na-adị mma nwata mee ihe ọjọọ ime gịnị itie ya ụtalị itie ihe mana nke na o nwere ka ị ga-eji wee tide nwata ụtalị nwata ahụ ọ fụzie gị ya na-agba ọsọ oge ọ ga-eme ihe ọjọọ ya bụ nwata ahụ mee ihe ọjọọ na ọ nwere ka ụmụazị ji wee agwa dị anya ọ bite ya aka ebe na-adịghị mma bie ya aka na njọ kama ọ ya ọbịa ka ọ gwa gị ihe a ya becheta na ọgwụ nwere ka ọ gwa gị ya iwere ụtalị sochie ya azụ efu ya na-agba ọsọ ịghọta ya bụrụ ihe ọjọọ ihe anyị na-ekwu bụ na ihe m na-akọwa bụ na ọ bụ ihe dị mma ọ bụrụ dịka na ịmụrụ nwata efu na nwata nọ na-etolite o toligo oluwago ogo agbọghọbịa maọbụ ogo okolobịa ime gịnị ịkpọkọta ya nso mee ka ọ bụrụ ezigbo ọyị gị mee ya ka ọ bụrụ ezigbo ọyị gị ka ọ ya bụ ihe ọbụla bụ ihe ọ na-emebi ihe ọjọọ na o nwere ka o ji wee kpaa agwa dị aṅa n'iro ọ bata onwe ike mee gịnị gwa gị ya kama ịkpụrụ ụtalị wee na-achị oge ọbụla ọ ya asọ kedu ihe ebe ọ bụ ụtalị ka a ya apịa m the catechist cherekwa ịma na asị nne gị bụ anyị bụ nne na nna abụ m nne o isi na iwelitara na-achọ oge ọbụla ọkwanụ nwe efi na ịnyịnya ka a na-eji ụtalị na-achụ na ọya ka a na-ekwu ndụmọdụ na-enye anyị bụ nne na nna bụ ka anyị bido n'oge wee na-alụ ọlụ anyị kwesịrị ime gịnị ịlụ mana tupu anyị na-aga n'iru biko nwaada THELMA kedu ọlụ ọzọ ama na nne na alụrụ m ezigbo ọlụ kedu ụdị ọlụ nlụ n'ebe ị nọ wee ka iwe chọpụta n'otu a ọlụ nne na-alụ na ndụ nwatakịrị karịrị akarị ọwụ nne na-akụziri otu a nwa agbọghọbịa dị ọwụ nne ga-akụziri otu eji akpa agwa ma ọ pụọ n'iro ọwụ nne ga-akụziri otu eji esi imi ọwụ nne ga-akụziri otu eji elekọta ezinụlọ ọwụ nne ga-akụziri otu eji ekwu ụka otu a ga-eji gwa ndị tọrọ gị ụka ka ị dị respectful ebe ọbụla ị gara ọwụ nne na-akụzi otu ị ga-eji fee Chineke ọwụ nne na-akụzi ihe ndị a ihe ọma ọbụla nwatakịrị ọbụla ị hụrụ na-apụ ya pụta n'iro a na-etu ya aha si ịwụ nwa ọma
ọwụ ezigbo nne mụrụ ya, ọwụ ezigbo nne na ezigbo nna zụrụ ya. Ọ dị mma, eziokwu Igbo bụ Igbo ndị ọma, ọkakwa n'isi mbido telivishọn n'ụtụtụ ọma nọ. Biko anyị chọrọ ije ebere ezumike maka o nwere ka THELMA ji wee na-ekwu ihe ọma niile dị iche iche na ọ bụ sọsọ nne na-akụziri nwa. Ọ ga anyị jee ezumike abata ka m mara nke ewu ihe nna na-akụziri nwata. Biko echekwana ebe ọ bụla, biko na anyị na-abịa.